Igbo onye ọma na-ege ntị, ndewo. Oge eruola mgbe nje wetara gị akụkọ onye na-anụ olu ya bụ Igwe, nwanne unu nwoke nke si na www.igboradio.com ewetara na akụkọ n'asụsụ Igbo. Ugbu a gee ntị ka ị nụrụ okwu mkpu n'ọnụ taa. Otu jikọrọ ụmụ afọ Igbo ndị ọrụ bekee akpọkuola mba ụwa maka mmegbu ndị Igbo n'ala Naịjirịa. Ọkụkọ egbe buru nwa ya ka ndị ụwa na-ajụ sị, kedu ihe ị na-etiri mkpu? Ọ zara ndị ụwa sị ha na ihe ya na-etiri mkpu bụ ka ụwa mara ihe ya na-ije na-eje. Otu n'ime otu nzụkọ ụmụ afọ Igbo ndị na-arụ ọrụ bekee n'ala Naịjirịa akpọkuola mba ụwa ka ha leba anya n'oku ahụ nwoke onye awụsa onye isi ndị uwe ojii n'ala Naịjirịa bụ Usman Alkali Baba kpọrọ na nso nso a. N'izuụka gara aga, Usman Baba gwara ndị nchekwa ala Naịjirịa ahụ a na-ezidata n'ala Igbo si ha were egbe gbagbuo onye ọbụla ha hụrụ n'ala Igbo. Ndị otu ahụ bụ ndị na-aza nzụkọ ụmụnna ekwuona na ọ bụ ihe jọgburu udele n'ala Naịjirịa na-eziga ndị uwe ojii na ndị soja n'ala Igbo. Ọ bụkwa ihe sigburu nkakwụ na onye isi ndị uwe ojii bụ Usman Baba nyekwere ndị ọrụ nchekwa ahụ iwu ma kwado ha si ha gbagbuo onye ọbụla ha hụrụ n'ụzọ. Mgbe ndị otu ahụ na-agwa ndị nta akụkọ okwu na Abuja n'ụbọchị Mọnde, ha kwuru na Usman Baba kpọrọ oku ahụ si ndị ọrụ nchekwa ala Naịjirịa gbagbuo onye ọbụla ha hụrụ n'ala Igbo mgbe ya bụ Usman Baba na-ekwu okwu n'Enugu n'abalị 18 nke ọnwa Mee, mgbe ọ na-ewube atụmatụ nchekwa ọhụrụ nke ọ kpọrọ Operation Restore Peace in the South-East n'asụsụ bekee. Ndị otu ahụ kpọkuru Usman Baba ka ọ bụchapụ asọ mmiri, sachaa ọnụ ya ma gwakwa ndị ala Naịjirịa na ya kwuhiere ọnụ. Emeghị nke a ga-eme ka ndị nchekwa ala Naịjirịa megide ndị Igbo n'ụdị dị iche iche dịka ha megoro na mbụ. Nzụkọ ụmụnna ahụ kpọkuru ndị National Human Rights Commission ka ha leba anya n'okwu ahụ Usman Baba gwara ndị ọrụ nchekwa, n'ihi na nke ahụ ezighị ezi n'usoro ikpe nkwụmọtọ ma ọ bụ n'usoro obibi ndụ onye megbu n'ibe ya. Kemgbe Usman Baba kwuru okwu a, ọtụtụ ndị Igbo na-atụ ụjọ na ha amaghị mgbe ndị soja ala Naịjirịa ga-amalite gbagbuwe ndị Igbo dịka ha megoro na mbụ n'ebe dị iche iche, ebe ndị gụnyere Ụmụahịa na Ọlụ. Ọkọ akụkọ bụ m Igwe, nwanne unu nwoke onye si na www.igboradio.com ewetara unu akụkọ n'asụsụ Igbo. Ndewonu.